Urugulo. Ane plupo made no muma. Onye me koma. Ebuni yendo. Si ajide koji. Naga nilu. Biko kani wako kata. Weke deneza. Eza negane. Eza ugochitubelu. Woko mana oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala agaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala agaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye dịka anyị fọnta mbaki. Ndị ochie bịa fọnta mbaki. Fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị na nke feka mma. Bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ. Wepụkwa chọọchị fa okpuru ụka ada. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. And please introduce yourself for our viewers to know. My name's Ogbuefi and ugochitubelu oraifite. Abụ m onye isi ịchụ aja ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa biri ebi nkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi ịchụ aja na ọdịnala restoration prayer minister. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome. Before we proceed, is there anything else you'd like to say to our viewers? Yeah, viewers all over the world, as you all know, I can remember February. Aja na-achụ kwa ọnwa February ka na-aga n'ihu. Ndị niile sonyere na aja nke ọnwa ga-enweta nchịkọta ya bụ aja ihe onyonyo WhatsApp ha na nchịkọta ụbọchị ụbọchị ikpeazụ nke ọnwa February. Ya bụ aja mbuli elu aja ịpụta ihe aja esigo na ebuli ọtụtụ ndị mmadụ elu. Ị ka nwekwara ike isonyere ya bụ aja maka na aja a na-achụ kwa ọnwa. Ị nwere ike join at any point in time. Distance abụrụ ebaria ezigo ka abụrụ ebaria na join na ya bụ aja. Kedu ihe anyị na-eme na ya bụ aja? Ndị na-join na aja awụ ị ga-eme token donation, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị throughout the month. Ụbọchị ikpeazụ n'ụtụtụ enyego orim nke chụọ aja nke ọfọ kwubi okwu n'isi ndị sonyere na nke ọnwa. Ụbọchị ikpeazụ anyị ga-achịkọta anyị ga-eje na mmiri je chụọ aja ọrụ ndị mmiri aja ọgụta na temple chụọ aja to entities of powers. Then jezie na n'ebe nchụaja gbuo eburu emesara aka. I can tell you ike dị na aja na-achụ Igbo maka na Igbo ike. So ichi isonye na aja ịchacha m na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871 maọbụ 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ọ bụrụ na ị na-esonye gwara anyị site n'Eziokwu TV, o nwere nkụzi ịnụ na Eziokwu TV a. Ị chọrọ ịnụ ọzọ maọbụ isi arịa ndị mmadụ.
jee na my private YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi a fụkwazi over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo. O nwere ihe ọbụla bụ nsogbu gị anyị emetụbara aka n'ọdịnala Igbo na our channel. Ọ bụkwa ndị na-esonyere anyị site n'Eziokwu TV. O nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a, ọ bụ na English jee na Eziokwu Great Movies na YouTube. Ọ bụ na another English kwa iwe ike ịfụ ụfọdụ na Ugochitubelu movie productions. Ọ bụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube wọchị ya. Ka ị na-awọchị ya ka ị na-atụsị ya, ka ị na-esonye na anyị na-agwa ndị mmadụ gbasara our administration. Ka ị na-eme nke a ka Chukwu oke pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Daalụ. Thank you so much and welcome once again. Yeah. We have few questions for you today. The first one is, what is Valentine? Yes, as we all know, there was a man, a priest, a Catholic priest, called Valentine. Yes, akụkọ etu ije ya na nwa agbọghọbịa. Yes, so mana ka hapụzie ka esi wee gbaazi anyasị. The truth of the matter bụ asị n'ọgwụ maka ịfụnanya, so n'ọnya ka a na-eselebrate. Mana ọtụtụ ndị mmadụ wee werezie ụbọchị a nkwa so many things, nkwalụ some scientific proof na n'oge a oge some birds ji enwewa mmekọ so on and so forth. So but ịmago ihe dị n'ụwa, ọ bụ na ihe something of very high moral standard, people will not imbibe on it the way. If you go to social media, stories have it that there is so much fight yesterday. So much fight over man and relationship. So it's just that we don't understand exactly how things work. And the primary purpose of this celebration has been defeated. Yes, because what are the moral values the mother na instead, the whole thing has been bastardized. So actually, almost every time they share love. Yes, because the birds shares love. Yes, but to we human being, they can hear on about mother. I could have been seen. Yes, yes, almost every time of sharing love to whom you genuinely love, not just for fun. So the whole issue, the whole thing has been bastardized. It's a pity anyway. You haven't after one door you receiver. So one they got to female and now but I will go by. After 3 months, result about Americans on Valentine. Thank you. Thank you so much. Sir, Iman and Igbo si na onye na-amaghị ebe esi wee na-esi n'okwu akọ. So for people na etodogo, because ha sị na onye ma nna ma ndị Igbo, people na-etodogo oge akọwalụ ife gbasara this Valentine ọfụma. Ha bịata kịta ife a na-afụ one esi eme now and ha join all the queue mewe one esi eme. Mana enwere ike ịkọwatụla obele ife this Valentine nya ka esi eme this Valentine, ka esi show love to one another. Ndị kwesịrị show love. And if you will make it you those people love. That is that true Valentine, the definition of it to your fellow human being. Yeah, I bottom for the man's way share their own, but the what I understand the here will Valentine because they both okay they share love, exchanging of gifts. Yes, one the good wishes. One also mother say go see genuine love. One only digging old. Can actually enjoy opportunity where go and actually all the canoe. Yes, oh dear, you there no. Yeah, I'll go give you exchange gift. Yes, because say Madonna, no one will get money as you do in one way of opportunity yet. Yeah, all on the needs. So all you hope is able to get the money, a broom pony or soldiers on the actually the air field there. Yeah, for the Ananya genuinely. But they might happen to the huge numbers now. So, but I had the Kuna parents can now. Sabi don't know mass and Aquan mass. Here actually Valentine is all about. No mother to sacrifice something good for the better of the another. And overall game, more again, I've been wine.
nwaanyị ji ahapụ be nne na nna je na ebe enyi nwoke. So o mekwụsịrị ịwọchị atụ ndị mmadụ na-anụ ọgụ dị iche iche ihe na soshal midia ekwucha ma ndị onye a nwere ike dọrọ adụ onye nke ọzọ akụ aka maka ọgụ ebido. So all those things abụrụ ihe kwesịrị but the generation anyị ike gwụrụ mana nne na nna ike agwụrụ ụlọ na-ekwuru. Thank you so much. Let's understand that Valentine is a time to spread love, a time to gift one another, a time to tell a brother or a friend that he or she is there to you, a time to visit people that doesn't have the less privilege and all that. Thank you so much, sir. Yeah. And the second question is, that ezioye ka ajọ nwanne mana ozu sibi isi ezioye na ajọ nwanne. Can you explain that saying? Yes, ihe a na-achọ ịkọwa na ya bụ ilu bụ mana ọ na-abụ ụfọdụ ngegide ilu ndị Igbo sị na our forefathers ndị ma nwere ike sị na ha enwere so-called academic classroom knowledge but they are wise because ha nwere wisdom. So mgbe ụfọdụ igebe okwu wisdom na ịfụ na okwu ha can actually work line by line with the Aristotles, the Kamas, the Plato and the rest of them. So okwu nwere amamihe ya bụ okwu a na-ekwu ihe simple means bụ na na-enwere ike isi na n'ezi enyi ka ajọ nwanne dịka ndị mmadụ si ekwu mana ekwurukwa yes na ya sikoro ezi enyi ya nwa na ihe a na-achịkọwa ebe a na blood is thicker than water. Na-enwere ike asị na onye a bụ ezi enyi gị mana na o nwere oge ihe ga-agbaju dọlụ fụ na ezi enyi gị ahụ nwere ike iri mbọmbọ mana nwanne nwere oge ọ ga-eru ha bụ nwanne m ochie ekicha that blood ahụ enwere ha sị na ihe nwanne a eru n'ọkpụkpụ ha bụzikwa adị n'ụwa kịta na ụfọdụ ụmụ nwaanyị nọ na di na-agba n'ido enwere ike ụmụnne niile assemble asị na ụmụ o nwere ike gba ile true sex na ya bụra the same husband ya mụrụ ha ncha. O nwere ike husband mụrụ ụfọdụ n'ilo bozie nwoke ịmago na nwaanyị ma onye bụ nna nwunye ya abịazie n'ezinụlọ anyị ebe isikọtago ọnụ mana ịfụ na truly na that bonding genuine love adịrọ maka ihe na nwaanyị nwere ike ọ bụrụ the same blood, the same father, the same mother mụrụ ụmụazị niile. O so ihe na-eweta division n'ezinụlọ now. Because I can tell you na ọ bụrụ na married women the 100 more than 50 cannot swear that since they got married 20 years down the line now they have not slept with any other man. How many women will swear is one of that? The world we are living now, that is the level of moral decadence in society. So because of that reason, there will go so many mixed blood in the families. So therefore, once it's a new love, all you have to look at that is nice. Una one neck, the one year. And I don't know now, or the why, and I do possible. Is it truly all your barrier? Because I can't figure it out how on earth I'm from my blood relative at my blood for what. So sometimes I may believe alone on certain things say they beyond human imagination. I come with it truly the true sense of one over, and that's one of the secrets a mother can never reveal or you be an enemy. So sometimes, but all truly blood, the same blood. Every actually make blood is thicker than water, or you could make. Or you would take it for while you kill money, yes. Mana, whenever you look at one day, I say, no, this is my blood. So I end the one I took a away bang. Let she go there one day. Mana, no more a boga will you. The man knows this, maybe so what I have actually knows as an easy or you can't one day. I will agree. But if we say no Moses is easy, he had not check what Moses is here. He have philosophical words. He had not check Moses was easy. I would have well, only Chico. Only Chico, where boy you go, only the young. But one day I know fully well that no game he have been at the same compound. They can be full for life. They are not really keen me, no. Funa, no, my back, unless no, we hear what they can go up to go along with it. I was originally I have blood some blood and not some name. Thank you so much. The third question is a married woman with a male child lost her husband at early stage.
when their child is still 5 years. So now the question is, if the woman remarries, will that child inherit anything from the late father? Yes, that's why normal thing now. The truth of the matter bụ na anụrụ nne ya na official etu esi anụ nwaanyị. Bịa na ọ bụrụ na nwaanyị anwa etu esi emegbu bụ na nwaanyị amụtara ọfụ. Ọ bụrụ na nwoke onwe ike ọ mụtara nwa mana ọ mụtabara nwa di ya nwụọ. Ọtụtụ famili na-akpọ nke nwaanyị anwa ma ọ bụrụ nke nwaanyị ya na ezinụlọ na ọ bịara ebe di ebi ọfụma. Ọnya ka eji si n'ofu ya na so ịgwọgwana atitude na di gị na-anụ di ma anụ ịbịazie ụmụnne di gị asị maka enwere onye ma echi. Yes, ihe o dị mma na gịnị na-anụ ụlọ ezinụlọ gị na ụmụnne di gị adị na mma. O nwere mgbe gị na di gị enwe problem bụrụ ụmụnne di gị eme intervene. Nke abụọ, o nwere ka ọ ga-esi wee dị ọ bụrụ onye asị ya nwụọ na onwe ka di gị asị wee nwụọ n'ike. Ụmụnne di gị asị o na nwunye nwanne ya nwoke a abụka biko na ya chọrọ ka ọ na akpọọ gị nne akpacha ozu akpọọ gị nne si biko na ama na ọnwụ di gị a n'owutere mana ha na-ayọ gị biko na ha chọrọ ka ị nọ n'ezinụlọ a. Ọnwụ na-emụtabugo nwa wee kesị gị mụtakwa nwa ka ị na-enu nwa gị na akpazie on terms and conditions is allowed. Mana ọ bụrụzie na ebe a bịa akpaba ọ bụrụ na okworoghị unu reach agreement then ọ dazie na ị ga-ana maka na ị ka dị young ị ka wait. Now nwa ahụ ị mụtara be nwoke ahụ bụkwa nwa the family. Ịnụgoro di ọzọ based on the agreement ha nwere ike isi gị hapụ nwa mana ọ nwere ike nwa dịtụ young ị nwere ike esi na n'ime gịnị na ịma hapịa na ya akpụ ya wee na iwe anya wee na-eru ya na anya nnekwu na-echekwa akpụ ya. Mgbe o meziri like that ama efu na-emego gịnị na ya nabazie ịkpọrọ nwa a wee na mana mgbe ọ bụ na nwa ọkwa nwa ndị obodo agha nụrụ gị ihe akwanakwu odeketa ihe nne ya. Ọ bụrụ na nwanne nne ya bụ ezigbo mmadụ ọ ga-mgbe ọ na nwa a ji wee too ọ ya ewerukwa akụ na ụba nne ya si ya nna na obi nna gị eme normal. Thank you. Thank you so much. The fourth question is, this charm called Odeshi, what is your take on it? Is it a dangerous charm? Yes, Odeshi adro dangerous. Yes, Odeshi adro dangerous. Mana enwere terms and conditions o ji arụ ọrụ. Ihe a na-akpọkọ na Odeshi dị ụzọ na-abụ. Enwere ahịfịa na seeds na mgbọrọgwụ tupu okike kere ga-abụ iweta nka mmadụ ka esi eme ya. Then ọ bụrụ na ọ nwere ndị a na-eti ihe na hot a na-aṅụ ya aṅụ. Yes, a na-aṅụ ya aṅụ. Ịṅụọ ya aṅụọ then o nwere ike nke na-last for 1 day and under condition na o nwere some certain nsọ ị ga-enwe. One of the nsọ one o nwere ihe jikọ gị na nwaanyị that day. 2, o nwere ịnọkọtakwana sị ihe asọ ihe mmanụ dị red oil ọ ga-adị n'ahụ gị for 1 day. Ijekwana zuo ori itikwana aka na crime mana ọ bụ na ị na-agara onwe gị all of a sudden cereblet wee bịa ọ ga-ewe evi because aka gị ọcha. Yeah, so ọ bụrụ crime because ọ ihe Chukwu kere ka ọ bụ. Then enwere nke a na-akanye but however nke ọbụla nwere nsọ na-ege ntị nke ọbụla nwere nsọ ọ bụ ọzọ ịgaba in details but the truth of the matter bụ nke ọbụla email aka gị dịkwa ọcha. Aka ịdị ọcha ga-eme ka ọ lasị ya ka ọ ghara imelụ mana ọ bụghị na aka gị adịrị ọcha itinye aka n'ihe ọbụla bụ crime maọbụ ihe ọbụla bụ ịkwafu ọbara then otu ụbọchị aka na-agba otu aka. The next question is, sir, is it a good idea for someone to consult Afa before choosing a life partner, going into relationship or a new business? Yes, nke bụ isiokwu bụ na onye dị ogwugwu ọṅụrụ udo. O nwebụla ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ decided na ha chọrọ ifolo eju afa ha mee mistake.
Yes. Enweghị ọtụtụ ndị mmadụ even ọ bụrụ kịta mana agba ochie for this is best known to them. Ma ọ bụ na ha feel na ha chọrọ ka after the street ya to some certain things or ndị ya sị na ha believe for anything na some of their taste ga-asị gị na things just na-ahapụ. Ngwe ịmara na onwe ndị sị na Chukwu adịrọ inwere idea a na-akpa atheist. So ndị atheism ahụ na ndị kwenye na ha bụ atheist ya nwa agwa na Chukwu adịrọ na ihe niile just na-eme ị na-ege ntị. So ụdị ndị dị etu ahụ ekwenyere na ụdị ihe ndị a dị. So mana ihe na-achịkọwala gị bụ na ụdị ihe ndị a dị. So ọ bụrụ ihe dị na ya. All right. The sixth one is, apart from being a called one, how can someone find out his purpose here on earth? Because in your previous teaching, you told us that there are signs. Yes, you need to know as a called one that will be coming to you. You understand? So we want to know, apart from being a called one, is there any signs you'll be getting, or how to know your purpose on earth? Yes, so many things. You know, you can be very important. Like now, you can be juro, mother kwesịrị consult afa. Yes, onye ajụjụ anaghị efu ụzọ. Afa will just consulting the medium, and consulting the medium is never a bad thing. Icheta akwụkwọ na Bible ebe Saul, former king of the Jew, bịara na-enwe nsogbu dị iche iche na ọchịchị ya. O wee je consult nwaanyị na-agba afa. Nwaanyị na-agba afa wee kpọlite the spirit of Elijah. Ha wee kpagharị ya mba na Abraham, wee kpagharị ya mba sekịrị ihe ọ na-edi stọpụ ha na ebe izu ike ha. Ịghọtara wee gwa ya maka ntụtụ na ọtọ nọ na ihe ndị ọzọ na-eme. So ihe na-achịkwa gị bụ na ọ dị possible. Onye nwere the impetus, onye nwere the power ịkpọlite the medium, nweta ozi, pass information to the living. So all the very important. Ihe dịkwa dị important bụ ọ bụrụ na ma anything ọ bụla ị chọrọ iventure, nke wee isiokwu bụ na ọ bụrụ na ị gbaa afọ ọ ga-enyere gị aka ka ị ghara ime mistakes na ndụ. Then ọ bụkwara ọ bụrụ na ị gbaa afọ ọ ga-enyere gị aka. Then nke ọzọkwa ọgwa ndị nwere call. Dịka isi wee kwu, ọ bụrụ na ị gbara afa weda ma ị chọrọ ịnụ nwaanyị ma ị chọrọ ịba na biznes, onye ajụjụ anaghị efu ụzọ. Ị na-agba ha n'afa ọ ga-enyere gị aka ị ma daa ya n'aka onye abụrụ ihe. Mana mgbe ụfọdụ nwere ka agbachara ụfọdụ afọ o wee fuo ya emecha jee omee. Then o meghị n'izu omee n'ọnwa. Mana nke ọzọ m na-ekwuzi maka onye nwere kọlụ ma ọ bụ onye agbara ọrụ enwere many sayensị ị ga-afụ. Nke mbụ enwere sọs sayensị dị ya ama na nke ndị nwere kọlụ. Nwekwa ndị adịka nsikwa gị onye ọbụla nwere kọlụ nwere agwụ mana enweziri ndị nwere special kọlụ. Nwee kwuo na enwere many sayensị eji ama ndị nwere special sign kọlụ. Nwekwa sayensị a ga-eji maka onye ndị ọzọ. Ihe niile ahụ mmadụ ipe attention to life ya na ihe na-eme n'ime ndụ ya. Na wee kwuo na ndị nwere special call, ndị nwere special call nwere sayensị ị ga-afụ ihe ebidogo n'aka ha. Ihe ebido n'aka ha na-afụ star sign n'aka ha. Yes, aka ndị n'aka ebe ebido fụwa star sign na onye ahụ abụ a star. Ihe ọbụla bụ na destiny ya to solve his destiny lies in his hands. No onye ọ ga-abụ a problem solver. Ụdị ndị na-etu ahụ nwere physical sign ị ga-afụ. Ụdị ndị awa mmadụ n'ọrụ ha ọrụ ọ dị aga. Ọ ka mma na ụdị awa n'ikuziri ihe na-eme ụdị ndị abụ ọnya ka dị wee nwee group of people ndị nọ nwere ụdị ọkpụ okwu a ndị na-etere ntị na WhatsApp group. Ihe nji akọwara ha datin bụ na ịkọwara onye asọ certain ọ ga-eji aka eme. Yes. Ja ofu maka na ọ nwere ike gị nwa na-abịa imerie ihe iburu ofeke. Gị nwa na-achọ imerie ihe sef ọ kaghị. So ọka gị ịmalụ wuri ọrụ anything. Mana ị gaghị dị ya si mee etu a supervise ya onwe better result. Ọ nkwa sign ọma n'ọsọ nke aka. Enwere sign ya na-akwụ ụdị ndị awa ịfụrụ ị gara na those ihe dịka birds will always come around you or your house. They always come. Okay, a sign that na you will strong connection with the animistics. Yes. Then and the interior world. Then ka ofu. Nke ọzọkwa abụ na enwere ihe n'otu ihe niile ahụ mmadụ ipe attention to onwe ya. Ipe attention to onwe gị ịghọta ihe na-eme n'ime ndụ gị. Ị nwekwara ike ịbụrụ onye ya bụ na ị na-anụ voice ma ọ na ị na-anụ olu na-agwa gị okwu. Ya na-anụ ọnụ ozi mmanya na-asị na obi ego kwara ihe a ya mee ignore.
So ọ bụrụ na ị na-enwegasị ụmụ saịn na ihe dị mkpa wụ na-edevelopụ onwe gị mara dịka nsikọwa na agwụ Colin nwere ndị Colin ya bụ sọ nke zuru ya na ezinụlọ ya, nwee nke nkwara onye nwere agwụ nke wezo obodo ya, nwee ndị nkwado nke gbagota anụ nwere ike izukwa mba dum na-ege ntị. So ihe dị na-ahụrụ ị na-azụ na spiritual development, ị na-agbagota iwe ike mara level ebe ị nọ, and ị na-eme ụmụ mmụọ a na-apụdoro gị, ị na-spread your tentacles. That is the thing. So mana ọ bụrụ na ebidoboro develop spiritual development, kedu dị ka ị ga-esi macha ihe dum na ihe eme onwe abalị bụ ụmụ mmụọ, maka na onye afụrụ gwa o mekwu ya mmụọ ọfụkwụ ọzọ gwakwa gị. So ụmụ ihe niile abụ ihe ị kwesịrị ipe attention, weda ma akpọrọ gị ọrụ ka ị bụrụ onye ga na-arụ ọrụ agwụ full time, ma akpọrọ gị ọrụ ị bụrụ onye ga-abụ imezi ihe dị na-agwụ gị, ị na-emekwa biznes gị ma ọ na-emejekwa ejekwado onwe gị, nke niile abacha were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ. Thank you so much. The next question is there any challenge that will make someone start considering taking his or her life as only option? Yes, ihe anyị kwukịta reminded m mmadụ na-abụ nwanne nya a guy of 34 years approached me, was like crying like a baby. Na-ebe akwa, gịnị ka ọ na-ebere akwa na marriage ya crashing. Marriage o cherish so much. Nwunye ya ọ kpọrọ ụmụ ya ndị nwoke na-abụ ọmụtara ya wee gashi ike. So ọ na-ewutie, ihe na-ewutie bụ na ihe nwere access nke ụmụ ya. Ọ na-ebe akwa na-agwa m na at a point na ya na-consider to take her his life. Na-amụ ya maka na na-akwụwarị ya n'onwego ndị gabigara ihe karịrị nke a, ma yet ha egburu onwe ha. Life goes on. Onye dị ndụ dịkwute ihe ọma. This early morning, a woman called me, bido gwa m ihe niile mere n'ime ndụ ya. Wee gwa m akọwara m akụ family, etu o si wee bụrụ na family ya na nne ya bụrụ ha over 10. Yes, mana mmadụ niile a mụrụ nwụtara fọsụ ya. Marriage efewere ya, relationship efewere ya, ihe ọ na-enweta heartbreaks, onye kwecha ya nkwa, onye disappoint ya, onye nke asị na ọya anụ, otu mgbe akpọmasị everywhere, hatred everywhere. In fact, na ya na-consider si n'ọnwụsị na ya adịgota ya. It took me some time to try to console her. Egwu ya na onye dị ndụ dịkwute ihe ọma. I'm still working on her because after I send those messages, I'm going to respond to and continue where I stop. But the truth of the matter about that, life we are living, while we are here on earth, is not just for our own. We are here on earth for two purposes: to mature and to become a better human being and go back in the spiritual realm where we originated from and join Otundichie, that is Eze-Ana decision-making body. That is why we are here. So, in terms of maturing and going back to spiritual home, now we are connected practical. We are connected from we here to more. Now, horizontal, I ain't going to na ọ ga-edo n'ụwa nwere ebe ọ gbasara gị na mmụọ, nwee ebe ọ gbasara gị na mmadụ. Yes, so ebe ọ gbasara gị na mmadụ bụ na life you are living here, they are not living life only for you. And like I told you, one of the purpose why he are created is to be a cause of joy to your fellow human being. You have to have an unbelievable with able to meet on the mother. Oh, yeah, but I let me go Jesus. See, now everyone. I may closing is not say. We had a very evil oversea Bible. Near no noon of the time. Abba Morteche and Mapa. I don't know no for the time before the love and cause of joy is shared to a fellow human being. So if I had a baby now, you're not take a while again when you have a church again. How do you affect other lives positively? And how you live your life in order to mature for those experiences and to be able to mature and join the perfection in the spiritual realm. So can you not take one year? You not take 1 year, Nando on the cross, able to get a mother. Yes, cross of equal arms. So when you not take one, it is we be able to determine.
So what when be on earth now is no longer your own life. E mana nwa ayo ibu na afọ nwunye udi meta mụpụta na nwa abụrụ nwa federal government nwere idea. Ọ bụrụ ọsị nwa gị ịnwa bụ onye nna nwere ụdị abuse ị ga-eme nwa gị federal government akpọrọ nwere idea because na nwa abụrụgo nwa federal government. Etu aka ịdọ strong as ịbịago n'ụwa ịbụrụgo nwa ọla. So esisi na ihe nwa na-etaworo onwe n'afọ ka igbuo onwe gị ịmara na consider only your own strength. It don't consider see etu ndụ gị si wee affect other people. Worshippers, well-wishers, friends and well-wishers, your family members, your relatives, ndị na-look up to you. Ịma na nwere ndị na-look up to you. Ya bụ ọ bụrụ na achọ ọgha afro today, obi ga-agbawa ha ga-feel disappointed, ha ga-feel disappointed. Ha ga-asị gị, Emi, why now? Emi, why must you do this? You know, obi agbali ha. Have you considered the pain? Ha ga-agabiga. Ị consider gị mụrụ na onwere onye ga-agbatakịrị ya bụ iwepụ ndụ gị nne na nna gị ama esi n'ụkpọkọ ya wee ha ga na-ebe akwa na their world has been shattered na kerezi hope ya na ọ na-adị ndụ na hope na echi na azụmike nwa ya ga-abụ odogwu mana etu aka nke esi kwuo na nke ya egbome ifu na nwaanyị a nwere ike ọ na-ekwu etu a BP ya narị o nwere ike sụsọ ọnwụ nwa ya nwere ike imezi ọma survive from sickness to sickness before you know it another chukwu. You know again. So him on cause of those things. So ị na-achịkọwara gị onwe ndị na-look up to you. Nwere ike wee married man, ị nwere nwaanyị, ị nwere ụmụazị. Ịma ọnụ nwere ụmụazị gị a ị ga-etinye n'ọnọdụ ejebe adị mma by the time you take of their life. Ha nwere ọzọ onye dịka father figure. Have you checked like that? So mana ọ bụrụ na ị nọ n'ọnọdụ pain, I understand how you feel. It's not as if I'm not understanding because I have been in those conditions. But I console myself. Today, I have a better story to tell. Let me tell you, every adult has a story to tell. So, because of that, he take care of your life. No. Because we were to snow once there is life, there is hope. So, don't, because when you have more. Ada egosisi gị ihe ọma dị n'ụzọ etrozi aka mana iburugo ụzọ jiri aka gị gbuo onwe and nke ọdụ makwa ụwa abụ na nwere assignment enyere gị n'ụwa atachi so isigoro ka igbuo onwe gị ọga ịgbabara ọsọ yes maka na ịbịakwa ụwa ọzọ ị continue where you stop ịbanyekwa n'afụfụ. If there is no challenge, there won't be any champion. If there is no testing, there won't be any testimony. So ụwa awọ afịa ka anyị nọ ya ọ pass ya nka ewee nye ụlọ ọzọ. So ọ bụrụ na ị pasịrị this challenge enyere gị now ịfụrụ ya ị na-eti okokoko ọnwa na achịgwa na o nwere ndị nọ n'ọnọdụ aka nke gị njọ but the obi umeala ha nagidere ya gafee ya. Ọtụtụ family ya afụ na anyị na-afụzi ụlọ elu na ha family akpara ogbenye gboo aka tee ya onwere onye m isi ya abụ eze enwere ike like play like onwe family mma na be anyị ihe na-esiri ha ike ha bi na nka ụlọ emegide ofu odogwu bịa nụọ nwanne ha nwaanyị wee pịachaa ya kpọrọ ofu onye n'ime ha jee zụọ. Today ijezi ebe a na-agwa gị na ifu ụlọ elu na compound mana ọ family kpara ogbenye mana esi n'aka ada ha nwaanyị nwanne ha nwaanyị mmadụ nụrụ wee gozie ezinụlọ. Amara m ihe m na-agabiga mana ana m achọ ịgwa gị don't give up. Ị nwere ike otu nwere ike ọ bụ that is a small sister ka ego nwere ike isi bata bụ ụlọ. O nwere ike ọgwụkwọ onye unu mere ihe mgbe burugbo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ma nna gị mere ihe ya nọkọta otu mgbe wee lote ezinụlọ ụlọ. So don't give up. Giving up is a coward act. Na-ege ntị onye ọbụla na-anọkọta ịta asị ka ọ gbaa ọsọ ọrụ ka onye abụrụ onye ọ bụrụ odogwu. One of the philosophers says hard time put to shame. Hard time never lasts, but hard people do last. Na-ege ntị. So esi na ka ite get of your life. Ime ya alụ ka ime n'isi ime n'isi ezinụlọ gị. Anyị bụ ndị na-agbụ alụ nke mbụ na ya adọkwa chaji ezinụlọ gị. Yes, ihe a ga-eji wee kwụọ alụ ahụ ime ọ bụrụ na ị hangiri onwe gị aka nwere ike nọkọta je kọtụọ ya aya perform so ritual and that is money. So ka ị mara responsibility na-ahapụ ndị family gị wee na-anachi and iru ebe a nobody will welcome you in the land of the spirit because you commit an abominable act. So don't consider it at all. O nwere ndị one thing mara na ebe a
onwe ndị nwere ụwa ụtụtụ nwee ndị nwere onwe nwee ndị nke ha ụwa mgbede ndị ụwa mgbede ahụ ndị ya awụ ha zụcha ụmụ emechasị ụmụazị ebute ike ma ọ ga-abịa famili ọwụ na mgbede ka ọ ya dozi asị ada dị kere ebe ihe nwoke awụ onye egotawuru ọgwụ na kemis ịmaja na ahụ adịghị echi teaching hospital ma FMC akpụ eje ma ọ enwere fry ya abroad mana ọ nwoke egotawo paracetamol mgbe ọ dị yọngọ ọ ndị ụwa mgbede na-ege ntị ịmara destiny gị o nwere ike iso na ndị ụwa mgbede so ị na-atagara afọ na-atachite obi enwere ụdị dị na afọ na mmadụ tara na-atara obi aṅụrị ịtakwana nke na obi gụọ ya ma ị na-ata ofu nwunye nebo gị ma ndị agbata obi gị ha na-alụ ụlọ nna be ha ndị chọwa ajọ obi chọwa ajọ echiche ihe ihe eme ha ọkwa nke ahụ mmadụ iwe ogbenye were amụsụ mana ebere efe ya suffering and smiling mmadụ na oge nke gị oge echi ka mmadụ otu mgbe orukwa gị daalụ. Thank you so much. Sir, one more question. We want to understand in Eze-Ana. Okay, before then, in Christendom, we have people that are called to serve God. You know, they will train them through pastor school or they go to seminary school to serve God. And there are also people that are willing that out of their hearts, they want to serve God. They wish to serve God. Okay, we would like to understand. In Eze-Ana Igbo, does Eze-Ana Igbo have such people? Like in Dibia work, some people are called to serve. Like you say, they called one. And when they jakaha, like ya omenana or like your olu dibia, chori bia luoru. That's one. Secondly, obune such people, all ha na agakwa. We would like to understand. Thank you. Ma mokaro gatu. Enwere ndị akpọrọ ọlụ. Agwara Jesus a story ma we mara ga. Ngam ihe ndị like iji nkuzi ma. Okay, got you. There was a man agwara back here na Bible. About Jesus. As you know, we 12 apostles. We don't jack out. We just welcome to one door to back administration and I go ahead and that was 72 disciples. Now, when I'm marching, what now boarded here. They won't do as 12 disciples, 9, including Peter. And Peter over here, said before Papa, no, I got to do for it. So, how did it? Have you asked yourself? In one 72 disciples, how that in there that were all in agency. And when in that campus, the 12 disciples, when 72 disciples, one that were all. Mana for her, Nari, but challenge is a carrier. The two according to water, and when that were all. Cabro the first line up, when second line up. Mananda need and that you want to know the warrior. Yes. And my chief one of foreign day and for as no great man of God, only go bro, only see one because I just that in them called ones. Yes, after the all come on was the go decide the other edge of the no doka. Yes, the two of them were many called ones, and with many and not the call her, and with many now in bombo. Yes, the two are good. So what is your bass and Jesus also had a face on a face now who could face challenging times. The way and they face challenging times from what today. You men on that but all 90 not excuse. For those in the army, we hear this village tale. In my home, money deprived and they become the big cities. Yes, they become the big cities. In fact, in Nigeria, I want to check when Nigeria cities in Nogorunian travel go to. I travel go more than half of Nigeria. No, at least past year night. Mana, clearly now, today, I'm on the village bed. But I accepted it with your be angry. You will be ready. So, but when they ask that I'm not ready or part of that village thing, negative. So, when they mad, but also for one reason or the other. But I'm matching one and then I was also a reason I was all. Mana, or the car, over there, I put yourself on the material. Here, that story hour, Basin and Jesus and I go to Obu cross Naga and go to the Baya Bowie Lobe. Here, I don't work able to apostle, able to 72 disciples. Hannah did that. Mano will do the jacket, oh, we present you, we Maulua. You don't get it. After I just said, the two are all the one, not than Igbo. Of course, not than Igbo in any spiritual setting. I want to double all. And they were nowhere to be found. Wasn't the jack over?
Yes, o nwere ndị ji aka present onwe ha to the call. Ndị na-etu a ha present onwe ha the way Joseph and Maria ji wee present onwe before Jesus. Jesus wee buru obi eme gịnị wee binye awesi Joseph and Maria wee sokwa buo obe ahụ for a while. Ị na-ege ntị. So ihe ọ pụtara bụ na Jesus na onwe ya kpọrọ ya so na disciple so na apostle. Mana ọ bịa present onwe ya wee binye. O nwere ihe na-aghọta. Yes. O nwere ndị ewu act of love na passion ha nwere. Maka ọrụ mmadụ na-enwere ndị akpọrọ imirikiti ka akpọrọ mana onye mere ka ahụta mana ọtụ ndị agbara ọrụ gbara ọsọ ọrụ so nwee vacuum. Ọtụ ndị mmadụ na-ahapụta ha sị nwaanyị ndị na ndị akpọrọ ọrụ erika asị na iwu na-aghọtabere ihe nne anyị ka nwere great shortfall. We still need millions of people. Na-ege ntị. Ọ bụrụ na ndị o doro anya na ndị pastọ na ndị na-eje ozi ma ndị bishọp ma ndị ministers na Nigeria dị millions na from various denominations enwe ma ndị evangelists because ha niile with departments of evangelization. Now if ya so ọ bụrụ na ọdịnala na anyị wee chiata by our root I need the same number of millions of people because mgbe ndị niile abụ ndị ụka na convert to ọdịnala somebody must be taking care of them. Somebody must be the teacher. Somebody must be the evangelist. Somebody must be the priest. So ndị ga-anabata to just new converts. So we need more. So ụfọdụ yara asị na ndị dibịa akarịa ma ndị akpọrọ ọrụ akarịa ọ bụrụ eziokwu nwere ihe akarịa ezinọdụ ezu. Ọ bụrụ m ya nọ n'ịkọta ekpere. Ọ bụrụ m ya nọ n'ụtọ nkọm. Ọ bụrụ m ya nọ n'ime Niger Delta. Olobiri ma ọ na ime brass. Ọ bụrụ m ga-anọ dị ya. Tie n'idi mụọ ndị ọrụ. Onye agbata m nwere onwe m personally the volunteer onwe m ịgaide onye ọbụla well call chọrọ ịga along the line. I don't collect money. Ihe a na-emere na temple ibu ahụ. Yes. So I had to collect ego because na achọrọ m ọtụtụ ndị mmadụ na-asị no people should stop coming na people bịa nnukwu everywhere will be saturated. Onye gwara ọ bụrụ na akpọrọ gị ọrụ onye sị nwata nwute nka kwuru enye $1 ejikwa aka adị m fear of competition because so do you know that churches na Nigeria registered churches na Nigeria were hundreds. The last time I count all the account over 400 different church names in Nigeria registered with card. But it doesn't stop when they will be fish. It doesn't stop by nature. Well, Lord, the Dome, the largest church auditorium in Nigeria. Have you been there? I know the place in Abuja when I was in Abuja, near Airport Road side. Dome, if you are the stadium. On Ghana. Or is it the winners? The David Oyedepo of this world and rest of them. They have large congregation. Despite the fact they were over 300 churches, registered churches. So you're not checking all again. Now, as you are now, Nandini now pastor now, example, Nandini no minister, man the prophet, man the evangelist, honey the convert to ordinary. Again, no room to accommodate all. In agency. So, why you want to big fish? You want to middle class? You want to do better? It was where accommodating those millions of people. That church, all is accommodate so I'm not afraid. It's why those get it better. No, everybody should come on board. They all here will go mandate and the area of coverage. So for me, let everybody come on board. Okay, let everybody come on board. This air is enough. This wall is enough to accommodate all of us. Thank you. Naruso, manasa onye dibia mahokwa na ama. Yes, oboda ejuru aju oboda agwara m unu no nwere onye ọbụla nwere agwụ. Mana o nwere onye akpọrọ special. Mana for the fact na ndị akpọrọ ọrụ uju na ha ya le create a vacuum. Onye dị etu a wee jiri aka eme gịnị? Na-arụdata ọrụ ahụ with love, show love and passion. Mmụọ nwere ike inyekwu ike ka mmadụ ga
enwere ndị akpọrọ Jizọs kpọrọ akụkọ ya ọ gaghị na-emetara bụ wee nye onye a otu obere nwanna ya otu ego, nye onye nke ọzọ ego 3, nye onye nke ọzọ ego 5, onye nke e nyere ofu je nye ya, ndị ọzọ were ga-agba mbọ tọbụlụ onye nyere 3 were gbata nke ya 6, onye e nyere 5 were gbata nke ya 10. O wee sị na ọrụ ụbọchị ime akaụntụ ruo onye e nyere ofu je enye na dịka wetakwa si ya nna ya na machọrọ okwu n'ụka n'anya ka anyị wee jikwara gị ego, o wee narakwa ya ego ahụ nyekwuo onye nke ịrọkwuri na nnukwuri. So o nwere ndị agbara akpọ ajụ na ha ya ma narakwa ha ọ bụ naanị nke nta ha wee. So ya na-achịkwa na o nwere ndị agbara ọrụ ajụ na ha ya arụjewala anarụgo ha onyinye ha, ụfọdụ n'ime ha anarụgo ha ya werekwa ya nye onye dị redi. So mmụọ can switch it anytime. So weda ma ọlụ ndị na-etu o nwere ike ịga ọ ya aga, ihe ọ ya eji ga ahụ na ihe mmụọ na-ene anya bụ obi. A nwere egwu a ga-asị na Chukwu wuo onye na-ene anya n'obi ọ mazụrụ mkpa niile. Ọ ma na onye a out of mercy, out of passion, out of na o nwere ndị ọnọdụ na-akụ ọta enwere onye mgbaziri ọ na-abata the tenor, ọ dị abata out of money. Adịghị ekwu maka ndị na-abata for money. Enwere ihe eji ama ndị a na-abata for money bụ abịa ihe ọ na-eme oje sata ike nsata oje chọgwọ ọgwụ o ji abịa alụ si na ọbịara ịbịala obibịa. Adịghị ekwu maka ụdị ndị a bụ ndị ya awụgwa omere mgbamgbọ ma nkwa gwam ihe na-achịkwara maka ndị dị very sincerely genuine. Example, ọ onye mma ọ na-emere onwe ya ọdịnala. Before you know it, somebody for there as very honest person wee sị ya nna ife alụsị dị na be anyị ruru m mana ndụtara m bụ onye ụka mee nwee ike inekwata ya anya mana enechara m anya na ndị niile m fụrụ bụ ndị be anyị na-eme ọdịnala. Sọgụnwa bụ onye m fụrụ kpakọrọ ọnụ ada ejekwuora n'afa afasịkpuo na-ewu ịka aka gị ka dị ọcha karịa ndị ọzọ ya afọ biko arụsị be anyị na-enere m ya anya ọkwụta ka onye a jibere aka dị ọfọ ị na-ege ntị. So mmụọ nwere ike ichuzu onye ọbụla based on sincerity ma obi ọcha. Thank you. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much. Thank you. Thanks for joining us in today's program. Thank you. And before we go, any advice for our viewers? Viewers all over the world, everyone in the session, like, you want to do drop one message, money talk about 0813-8243-871 or 0805-78-37672. I want to know na Eziokwu TV ma ọ na YouTube na anyị ga-afụ nọmba ka ọ na-aga. Agụọ m ụfọdụ isi ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị Friends of the Temple, ndị Children of the Temple na ndị sonyere anyị na ọnwa Febụwarị a. A sị na ọmaka ya emere ụlọ na kakaka ya mụ na jijija ya mụ ụlọ na echeche ihe ọjọọ ya ebe ụnụ ya ma onwe. A sị na ihe unu yeri ya bịa ihe eri na abịakwana na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. A sị nke ọ dịkwa na echi n'oge awa nke eziokwu. A sị m na ọnwụ na ọnwa egbu ojii eji wee chụ aja na emechaa ọya ekwukwa na ome. Viewers all over the world, thanks for joining us in today's program. Have a nice day.